o nwere anụmanụ nwanne anyị nwoke litere ego mgbe a atink ebe 2 years ago. Ọ kụtara ikpu ego na chacha. Ịnụkwa ikpu ego, ịnụkwa ikpu ego, ịnụ sandụ ya ntị ya echiri. Ịnụ sandụ ikpu ego a ntị ya echiri. O wee bụ na ndị ya na ya na-abụ na-agbakọ chacha bụ ma anụmanụ ụmụ nwanne anyị nwoke ibiekwa nwere onye kọbọ na-ege ya. Ife o mere bụ o litere ego ọsị mba na ego akịta na oye eji wee jeje kwụọ ụgwọ isi anụmanụ nwaanyị obodo ya. O wee kwere ego a wee jekwuru ha n'obodo fa lokeshọn ebe fa bi na vileji fa ebe fa bi ka o ji ego aje nakwuru the girl wee mee ka eshọ na ọkwụba ihe niile asị ya kwụọ ka ahụ niile asị ya kwụọ kwugide ekwụcha ya si ya onwekwa onye sie because o si n'ọnya na fa dat na ebe ego ya na ikpu ego ọ titara o chetere naija o cheta ikpu nwaanyị obodo ka o jeje mezuo ka o jee lina ọfụma wee jewe spend ikpu ego niile ọ kụchata na chacha. Ịma na ihe ahụ ye bless you ọkwa o bless anaghị opportunity a miss ye use ya ọfụma ọ kpụchazie ya isi ya afụzi opportunity again o jee ebe a jeje tipia ego a tipia ego a wee mụọ nwa mụsizi nwa anụmanụ nwaanyị obodo mụsiziri ya wit ego ọ kụtara ikpu ego sendịrị kọbọ na Naijiria were je finish ya ebe a duru anụmanụ nwaanyị obodo nụbazie ya as nwunye ya ka ọ nụsiziri ya. Ifere emezi kịta bụ na onye nwe nwa a bịazi wee were ihe wee gbuwa anụmanụ nwanne anyị nwoke a isi egbuwa wankana ka a na-anụzi aka ya wee fụ skan ya ka dị ebe a amụ ekwelọ m ka amụ ekwelọ m because onye a deserve ịmụ amụ ewegbulie nso wee bụ na onye Tanzania bụ ihe nwe nwa ahụ anụmanụ nwaanyị obodo o ji spend idiri ego jeje nụọ onye Tanzania nwe nwa ya. Onye Tanzania wee sị ya na nke ọkụrụ ya bụ obele na ọkụrụ ọsụkwa na ọfịa n'ebe nwa anụ na ya achị ya achọ wee fụzi ya wee duzie ya nnọọ ka ihe a mesisiri akwara mgbe akịta ọfụgo na ọfụgo ihe ọ na-achọ ofogie n'anya ọkwa nwanza na-elene na ọkọ si na ọ na-asha mmanụ that time mana kịta ka ọ fụziri na mmanụ ọ na-asha abụrụ nke ezigbo ịfụzi ọnọzi aka na nwụla ede wute isi egbughachara ya ọ na-agazi juru m oyi ịjụzi ya kekwarụ maka nwunye ya na nwa ọsị ya alụsokwa ya ebe a nsị alụ nke isokwakwa ya alụ a sosie ya ike bikos na ikpu ego a ije na n'iyi ebe a na-ekwesị akara ịtarị ya apịagide ya ịtarị awụpụta ya ofu mkpụrụ anya nye ya n'ọnụ ya taa oke kịta bụ ya sokwa ya jụ ya ese nwa gị na nwunye gị isi ya sokwa ya nwoke Tanzania etigie mmọnwụ ifuru iberibe nkakwu plus iberibe egwu wee dị ụdịrị ife ahụ amụ ka ya amụ ịmụsịa ya amụ ịmụnye nzuzu n'isi ya na-ejekwa kịta obidokwana na-ede ifụkwa long ticket obu o ji ede n'okwe nsi oke ka iwirikwakwa ya ọzọ ka ebe ihe ejekwa iwirikwakwa ọzọkwa na ka ebe ihe ejekwa jelina ifuru ya na-ekwu dịka ya asị na nwaanyị na ma na-ekwu elika na nlaikiri ikwu okwu mana ife nji ekwuru ebu ka ndị ife aka emelọ na-amụta ife okemelọ gị ka uche yi dị ya ibutere idiri ego anụwa ya echenji one whole village na Nigeria ibutie jeje bulie jewe obodo nna amarọ je tụfuo naanị iyi still nwa enye gị bụ nwa ndị Tanzania ifere emegbukwa anyị.